Ndeewo na ụmụnne daalụ na ụbọchị ụka ọma ka unu mee. Anyị na-eje ka anyị gaa mkpaghalị sọma mana ka anyị na-aga, anyị ga-akọrọ unu akụkọ maka visiting visa, ihe ị nwee ike ịma maka visiting visa ma ị na-akwado ịkwado visiting visa ụmụnne. Ọ bụrụ na iji aka ọrụ na ego na-abata mgbe niile ịmago na-ewepụ na-aba, a na-akwụzigodi gị 100,000 in a month, maọbụ na ị bụ businessman ji ego, ị nwee ike ịkwado bịa sị na ịbịa visiting maọbụ tour. A na-akpọkwa ya tour visa maọbụ visiting visa. Ị bịa neghelicha anya ịnachighakwa, ụfọdụ na-anachiga goteelu ihe nachiga, mana ọ bụrụ na ụfọdụ na-abụ fa bịa fa alụchala ọlụ ahụ bụ ọdịọkwa official, nnọọ ịmagonu nkonuko ị ga-ama mmadụ okonukochie gị tinye gị n'ọrụ, ma ịlụ ọlụọ mmebe 6 months ịnaghachi, maka ịnọkalịa 6 months ịchọzi ịbịa ma nkwezi ka ị bịa asị na ịnọgha ime isi ike. Ụfọdụ na-abịa nnọọ lụchacha ọlụ mmebe 6 months fa anaghachi. Ụfọdụ na-abịakwanụ buru n'uche na fa ama nnaghachi, na fa ga-ebunyezi ka ibu ilo. Nyaa nwanne m, ọ bụrụ na ị bụ n'uche na ị ga-ebunye ka ibu ilo, ị ga-akwado onwe gị ọfụma. Nwanne gị na-eme gị invite ga-akọwalụ gị ka isi ga-enweta akwụkwọ ma ị bịa akwụkwọ esie gị ike. Maọbụ ejenti na-emeli gị ga-akọwakwalụ gị ihe a na-akpọ adụrụ. O kwesịrị ịgbaziri gị kụzielu gị. Ụfọdụ na-ebido n'ọdụ ụgbọelu wee bido ya bụ adụrụ ejikwa enye mmadụ akwụkwọ. Ụfọdụ na-abatacha jebezie ebe akpọ kampụ ebe a na-ebidokwa ya bụ adụrụ. Ya bụ nwanne gị ahụ maọbụ onye ejenti amarọ ihe bụ adụrụ ka ọ kụzie gbazielu gị. Ma ọ bụrụ na ọ ma na ịma nnaghachite, ịma na ọ marọ ọlụ, ya bụ ilu ojuo ejenti gị ihe bụ adụrụ, ọ sị gị na ọ marọ ya, ịma na ọ marọ ọlụ, o kwesịrị ịma ọlụ ahụ. Ma ịkọwalị ya na ịma nnachigete nọọ ka ife aka wee chọọ ihe ka isi ga-adị ndụ, ka isi ga-eme onwe gị. O kwesịrị ịkọwalụ gị ya, kụzie gbazie. Maka ọ bụrụ na ebe ị nwere akwụkwọ nwanne m, ị ga-ejikwa eze kpa ekwela ọdụọkwa izi. Ọtụtụ nwanne kpọtacha ụmụ nwanne fa kpọtafa tụrapụfa sịfa hei akpọtago m gị chọzie onwe gị, ọ bụọkwa ka esi eme. Ụfọdụ na-ana mmadụ ego si ka ọ kpọgote enye ihe ka ofe n'elu daa n'ala, ọ tụrapụ ya, ọ bụrọkwa ya. Ọ ka mma na ịkpọtara onye ahụ akpọta ma ọ bụrụ na ịkụzirelie ka o si ga-enwe akwụkwọ. Maka ọ dịkwa ka ọkụ mmụọ, ọ dị ka ohu. Ya bụ ọ bụrụ na ị nwere akwụkwọ ị na-alụ ụlọ, ọ dị ka ohu, a ga na-eyuzu gị. Abịakwa na-akwụ ibe gị nnukwu ụgwọ, a na-akwụ gị obele. Ịmago ụfọdụ kwa enye gị akwụkwọ ya gị wee na-alụ, ị na-enyekwa ya kọmishọn. Ya bụ ọ dị ka ohu and ụkwụ ama isi gị ike, ị ga na-atụ egwu. O nwekwa ụzọ dị iche iche ezi wee nwee akwụkwọ na-abụrụ adụrụ ahụ. Ịmụọ nwa wuti onye nwere akwụkwọ, nwa akwụkwọ ga-adịgo nso, maọbụ na ịnụkwala onye nwere akwụkwọ, nwa akwụkwọ ga-adịgo nso. So ị ga-eche nke ka gị mma ị nwere ike ime ịbịa ibulu ụzọ chọba akwụkwọ, maka onye nwere akwụkwọ enwego ego. Ọ bụrụ na ị nwere ego ma ị nwere akwụkwọ, na-ewofu ụkwụ gị na obodo oyibo na ofu ụkwụ gị n'ala Igbo, and one ka ndị mmadụ ma na ị nwere akwụkwọ si gaa na-achọ gị okwu. Maka na ama na o nwere ihe ị ga-emenwu, ịghọtago. Ma ụlọ ọgwụ ma ịmago ọtụtụ ihe dị iche iche, ihe ma nwa ụlọ ị ga na-ere ntinyelu ụlọ, gọọmenti ama nye gị ụlọ. Mana ọ bụrụ na ị nwere akwụkwọ, gọọmenti ga-enye gị ụlọ. Ịmakwa na o nwere otu nwoke bịa na o ji visiting visa bịa, ịmakwa ọ takata ahụfụ na-agwazi nwunye na-ebe si anụzikwa nwaanyị ebe ahụ, nụọ nwaanyị. Ịma nwaanyị nwere akwụkwọ nụọ nwaanyị, ọ bụ nke aghụghọ ọ bụ nke ezigbo. N'ụdị afọ ụdị m na-ata, ọ na-emetụtazie nwaanyị na-ebezikwa akwa. Ịmakwazi ọzọkwa, o nwekwa nwoke na-abịa na-ana, ọ na-aga ọbịa 6 months lụba ọ naghachi. O nwere nnọọ kọmpani na-enye ya ọlụ chinchin maka ụmụ alọbi, ọ mara onye kụzieli ebe ọ ga na-enweta ọrụ. O rube 6 months ọ naghachi, emechakwa ọ bịabakwa ọzọ, o jekwa lụbakwa ebe ahụ. Nwoke ahụ ọ gwakwanụ nwunye na o jikwana visiting visa abịa, ọ gwakwanụ ya na o nwere akwụkwọ. Ịma o mecha emeelu nwunye ya akwụkwọ, nwunye bịakwa join ya, emeeli ya ụmụ wọk visa kwụgba ọkwụgba wee bịa. Mana ya na onwe ya kọwaralụ nwunye ya na
na onwekwe n'akwụkwọ ọ dịrọ mma. Kedụkwanụ ụdị aghụghọ bụ ihe nke a ị na-aghọgbuzi onwe gị isi nọ mmadụ ka ị na-aghọgbu. Kọwalụ nwunye gị ka o si dịrị gị ka ọ ghọta. Ịfụrụ nwoke kọwalụ nwunye wee sị ya nụọ nwaanyị ị na-anụ nke ezigbo ị na-anụ nke aghụghọ ma nke ọbụla nụọ ya maka afụfụ ị na-ata akaligo. Ya bụ afụfụ dịkwa ya ma ijiri visiting visa although ọ dị cheaper than nke work visa maọbụ nke student visa. Ijide 3 million nnọọ ma to 4 savuzikwa oluo 4 ka ịdị sure na ọ ga-ezucheche gị ma pocket money ma ụgwọ ụlọ ị ga-akwụ ma ị bịa ma ebe ị ga-anọ save nnọọ 4 million. Ịmakwa na inye ndị ejenti commission ihe dịka 1 million ebido. Ka m gwakwa unu eziokwu ọ na-akwa adị 100%. Anaghị enweta 100%. O nwee ike ejenti si gị na ọ dị 100% ịgba ọsọ ebe onye ahụ nọ ọ naghị ekwu eziokwu. Ọ ga-akọwalụ gị o kwesịrị ịkọwalụ gị si gị na ihe a adịọkwa 100%. Ịma na ọ ga-eje lọbichie konukochielu gị mechielu gị ka ọ dị mma ka ị wee bịa bụ ọ ga-agba mbọ mana ọ Chukwu ka ọ dị n'aka. Ị ga-ekpe ekpele kpee ekpele ihe abụọ ya gba ekpele Chukwu 50-50 ọ dịrọ 100%. Ọtụtụ ji abịa ọtụtụ eji ekwene ya bịa ụkwa gị gị na akwa na-eme ndị ọma nkwughachikwanụ gị nwa depozit itinyere ya n'aka ọma nkwughachi gị. Ọ ga-asị na o jigolu ya lụchalụ gị ọlụ for that na ọma mwepụtanwuzi. Ọtụtụ na-ewetekwe half nye gị iji ti gị aka n'obi. Ọtụtụ na-elikwenu ya. Visiting visa na-ele isi na-abụ ọ dịrọ 100%. Ọ bụ ya ka m ejiri recommendli ndị mmadụ maka ọkwa gị bido kwubesi na edupu gị na elile ego gị na-eli gị mugu mana ọ ka o si adị na nkwu eziokwu na mgba ụkwụ ọtọ ịdọka anya mmọnwụ ebe a. Visiting visa anara adị 100%. Onye ejenti ọbụla si gị na ọ dị sure 110% 200% ọ bụ onye ụkwụ ụgha. O kwesịrị ịgwa gị ka ị bụrụ n'uche ị na-ekpe ekpele ọ ga-aga ọtụtụ ọ na-aga ọ na-aga ọ na-aga ọtụtụ ọ nara aga ọ nara aga. Ya bụ ị na-etinye ijide obi gị aka ekpesi ekpele ike gị bụ onye ejenti na-emekwe na ime enye ọfụma maka imeri ọfụma ma enyeghị agha mistake ọbụla afụrụ lụọ onye aka ejili edina ya mmadụ ibe gị hard currency ya ịfụrụ na ọ gị contribute so ikwesịkwe edina ya mmadụ visa ahụ iwepụtakwe at least more than ọkala maọbụ ọkala nyekwu ya back maka ị ga-efi asaa n'anya wee na-eme efugie maọbụ inye ịmago 30% back. Ya na-elichi esi na edinayi go maka na edinayi kwanụ mmadụ visa kedu ihe ọ ga-eme. Ị nwekwa ike iri-apply kwa ma ọ bụ na ị mere ihe jọrọ njọ ịmago wayo ma ọ scam maọbụ o nwee ụdị ihe ị ga-eme amanyezikwe gị mana ọ bụrụ na o nwee ihe imeziri ọfụma ị nwee ike jee mezie ya ọfụma. Ọ bụrụ na insufficient fund ije chọọ fund more ị ṅaghachi azụ. Ụfọdụ kwa a na-emekwa appeal iwete lawyer wee mee appeal especially ọ bụrụ na ị na-eme kwụba aka ọtọ ịmago mee ya ọfụma ime ya ọfụma kwụba aka ọtọ ị ga-ewetenwu lawyer wee mee ya. Ya bụ ụmụnne kesaa na ihe ndị a ka ndị na-amara amalụ ka ndị na-ekwere ekwelụ ka ọtụtụ welie benefit nye na anyị akara ịfụnanya. Anyị ga-abịakwa na-akọwalụ unu mgbe niile ka emesịa.